This thing would change your life. So you take it and then you dip it into the sauce. I'm telling you guys. What? Oh, wow. Unu anụgonu nke a, nke taa abụrụkwa m nwakwu. Esichara m nke taa kụnyelu nwa ada Ghana mụ na ya bi. O rie wee gwa m na ọ na-amasị ọfụma. Mụnwa sokwa wee rie o, mana asị m ka o si n'ọnụ onye ọzọ wee pụta na ihe nsi tọrọ ụtọ ọfụma. Ndị be anyị ekene m unu. N'ihe nkiri taa aga m egosi unu ka nsi si ihe ndị oyibo na-akpọ seafood ball. Ya bụ na ọtụtụ ihe ga-etinye n'ihe a bụ ihe si na osimiri apụta. Ị nwere ike kpọọ ya nri osimiri ma ị chọọ ikebiri ekebi. Ihe nji wee sie ya, ihe ntinye n'ime ihe a nsi bụ etinye m ọka, tinye mussel, tinye prawn. Mussel na prawn enwere ka esi akpụ ya iche n'asụsụ anyị. Ama m na ọtụtụ n'ime ụnụ mana ihe na-eme n'asụsụ anyị bụ na o nwere ụfọdụ okwu enwere ka esi akpụ ya iche n'asụsụ anyị, kama ihe anyị na-eme bụ abịa asụpee ya, kpọzie ya, mana ịkpọ ya ọ ga-adakwa otu o si ada n'asụsụ oyibo. Etinyekwa m ejuna, tinye akwa, tinye nduku na-atọ ụtọ, tinye anụ ọkụkọ. Ihe ka mkpa bụ na n'ime ha a na-eji bọta rinne eme ya. Ya kpata itinyekwa m bọta, tinyecha ya, kwuchizie ya, etinyekwa ihe ndị ọzọ dịka nnu, jinja akwọrọ akwọ, paprika, maggi. Unu ga-afụ na abịa m jiri ofe ite wee sibia wee fụ na dị ite anabataracha wee wụpịa n'ite ebukarị. Ọka mkpa na ị na-esi ya na itinyere ya n'ite nwere ime ka o wee ka mmiri ghara ịda asụpụta ma ọ sụba. Ya itinyechazi ihe ndị a niile, ikwuchizie ya. Ọ dị mkpa n'ụnụ maka na anụ ọkụkọ ebe a ada esi ka etinyekọsị m ihe niile n'otu oge, mana anụ ọkụkọ be anyị na Naịjirịa na-esite ike. Ya kpatara ọka mkpa na ibu ụzọ sie anụ ọkụkọ ka ọ detụ tupu itinyezie ihe ndị ọzọ. Ka ọ na-esizi n'ite ọzọ, emebezi m ihe nsuru. N'ihe nsuru a, ihe dị mkpa, ihe na-abụọ dị oke mkpa na ị ga-eji mee ya bụ bọta na galik. Ị nwezi ike tinyezie ihe ndị ọzọ ka o si masị gị. Unu ga-afụ na mụnwa tinye yabasị na ose maka na ọ na-amasị m iji yabasị na ose n'ihe niile m na-esi. Iye ya ihe dịka nkeji atọ. Iyecha ya nkeji atọ, ipinyezie mmiri oroma nkịrịsị, situkwa ya ihe dịka nkeji atọ maọbụ anọ. Mana uche gị ga-adị na ka ọ hapụ ile ọkụ. Uche gị adịkwa na nke ọzọ na-esi n'ite nke ọzọ ka ha na-abụ rapụ ile ọkụ. Isichazie ya, ịrọtuo ya, kupie. Ị nwere ike rapịa ka ọ jụtụọ oyi tupu iribe. Mana ụbọchị m siri ha, ezigbo agụ nọ na-agụ mụ na onye mụ na ya bi. Ya kpatara esichara m anyị kupu na efere wee ribie ozigbo. Ụbọchị Satọde ka m mere ya maka na anyị nọ n'ụlọ. Bite ihe na-eme kịta, mmadụ ncha na-anọ n'ụlọ oge ọbụla. So ya kpatara o nwere ihe dị iche na Satọde na ụbọchị ọzọ, mana ụbọchị Satọde ka m siri nke a. N'efie Satọde ka m siri ya, anyị ji iko mmanya wee rie ka ọ na-apụ ọkụ maka na agụụ ji anyị ụbọchị ahụ. Esichago m, unu afụgo ka o si pụta. Ọ ga-amasị m ọfụma ma unu nwaa ya nachiyata gwa m ka o si pụtara unu. Gwakwanụ m ihe ndị unu tinye na nke unu. Unu agwa m maọbụ ihe na-amasị unu ịdị eri kwa oge ka ihe ị ga-eri sọsọ otu oge a iri ya ịma nrizi ọzọ. Biko nachiyatanụ gwa m ka o si pụtara unu. Gwa m ihe ndị unu tinye, gwa m ihe ndị unu etinyere, gwakwa m ihe unu ejiro tinye ihe ndị unu etinyere. Daalụnụ. Biko onye ọbụla nọrọ ọfụma. Daalụ.